ọnwa ịcha ọbara abụrụkwa ezigbo ife. Ụmụnne m ndị Igbo, ndị na-amụ anya na nche, ndị na-anọ n'ekpere ga-achọpụta na ọnwa achara ọbara. Mana ihe nji akpọ ndị Igbo bụ na na-esi n'ụlọ dịrị mma wepụba ilo. Isi ụmụnne m ka m na-azụ, onye ọzọ bịakwa nye ọzọba isi ụmụnne ya. Mgbe ọnwa chara ọbara o gosi na nsogbu dị. Sọọsọ mgbe e nwere eclipse maọbụ mgbe a na-achọ inwe eclipse ka ọnwa na-acha ọbara. Mana ọnwa ịcha ọbara n'oge a gosi na anyị adị ọkwa level. Eziokwu na ọtụtụ ndị mmadụ achọpụtara ya, maka na ọtụtụ n'ime anyị ada amụnwu anya na nche, ọtụtụ n'ime anyị ada ekpenwu ekpere ime abalị. Mana ndị na-amụ anya na nche so m wee fụ ya. Ụfọdụ na-esi foto na-ese ndelem ya na WhatsApp na-ajụ kedu ihe nke a pụtara. Ọ bụrụ ihe m ga-agba nkịtị. Ọnwa ịcha ọbara bụrụ ezigbo ife. Ị na-anya na pikchọ nke eme zoom, ị ga-achọpụta na ọbara a abụrụ sọ n'ọnwa ka ọ dị, na o fesara efesa n'akụkụ ọnwa niile iji gosi gị na ọ bụrụ ezigbo ihe. Ọbara ndị aka ha dị ọcha, the blood of innocent people. Mana ya atụkwana gị ụjọ, anọkwana n'egwu, kama nọdụ n'ekpere. Tụmadụ ndị ga-eme njem n'oge a, ihe a bụrụ vidiyo a ga-ayọ gị biko ka ị share this video, ka ị tụsaa ya ka nwanne gị ma nwanna gị nọ na your page ma your wall nwee ike dị carried along. Ọ bụ na ọ dị mma ndị ezinụlọ gị dị gị n'obi, ọ bụ na ndụ ndị ezinụlọ gị na-atọ gị ụtọ, ọ bụrụ sọ ndị ezinụlọ gị ma ndị nke gị, mmadụ ama agwa gị pịa aka na share button. Ngwa gee ntị, gịnị ka anyị ga-eme n'oge a? Ọ bụ na ị na-eme njem nọdụ n'ekpere, na-agụ Psalm 91, na-agụkwa Psalm 118 from verse 10 to end. Ka m kwuo ya ọzọ, na-agụ Psalm 91, na-agụ Psalm 118 from verse 10 to end. Were ya na-ekpe ekpere. Ada m egosi gị this video ka ị wee nọdụ n'ụjọ, kama ana m egosi gị this video ka ị wee nọdụ n'ekpere. Ebe ọ bụ na ị na-eje n'oge a, ọ bụ na ọ dịrọ mkpa, ọ bụ na ọ bụrụ ebe dị ezigbo mkpa, nọdụ anyị n'ụlọ nọdụ n'ekpere. Ụmụnna anyị ndị ụmụ nwaanyị, ụmụ agbọghọbịa, ndị na-eme hookup maọbụ ndị na-agba ashawo, ihe m ji ekwu okwu a na-aga this direction bụ na anọgo m n'ekpere rinne after ka anyị fụchara ọnwa na-acha ọbara. M wee nwee a spiritual directive na nsogbu dị ọbara ndị aka ha dị ọcha, blood of innocent people. Ọ bụ na ị nwere nwanne na-eme hookup, nwanne na-eme runs nke ha na-akpọ runs, nchịkọta ya niile bụ akwụnakwụna. Si ya nọdụ n'ụlọ kịta, si ya nwa ọkụkọ baa n'ụlọ na egbe nọ n'ilo. Si nwanne gị na-akwụgharị nkwụgharị ya baa n'ụlọ na egbe nọ n'ilo. Ọtụtụ ndị chọrọ ibute ego n'ike. Occultic kingdom mụ anya. Nsogbu anyị nwa bụ Christians na-enwe bụ na most of us sleep a lot. Ọtụtụ n'ime anyị na-alarụ ụra too much. Oge ị ga-eji nweta this video ga-egosi gị na ọ dị ka anyị nwa na-amụ anya, anyị ada alara ụra. Ihe anyị ji amụ anya bụ maka ọdịmma anyị na ọdịmma ndị ọzọ na-anya okirikiri. Ọ bụrụkwa na ịlara ụra bụ ihe ọjọọ, mana ịma na these occultic people, devilish people, evil-minded ones na-amụkarị anya mgbe ndị ọzọ na-alara ụra, ka ha wee mezue ebumnobi ọjọọ ha n'isi the ignorant ones. Mana ọkwa ịma na ihe Chineke ji bụrụ Chineke bụ na ihe ga-eme echi ọ nọrọgo taa mara ya. Okwu Chineke si na ihe nzuzo nke Jehova dịrị ndị na-atụ egwu ya. O nweghị ihe ga-eme ma Chineke egosighị ndị amụma ya. Ya ka eji nwee ndị amụma n'ebe dị iche iche dịka ndị nche. Ọlụ ndị nche bụ ịgwa gị na ihe egwu dị n'ụzọ maọbụ na ihe egwu na-abịa gị nso. Nkwue na eluigwe kwuru, mgbe eluigwe na-ekwu gị, ọ ga-abụ abụmọnụ nye m. Ụmụnne m, bakwanụ n'ụlọ. Ndị hookup, bakwanụ n'ụlọ. Ndị runs, bakwanụ n'ụlọ. Ọbara dịkwa n'ọnwa. Ọtụtụ ụmụ okorobịa anyị chọrọ ịkpata ego n'ike. Ọtụtụ ụmụ okorobịa anyị chọrọ ibute ike n'ike. Gịnị kpatara m ji aga n'akụkụ a? Ọ akụkụ a na-atụrụ m aka. Ebe eluigwe na-atụrụ m aka ka m na-eje. Ana m eje ebe a na-anaghị atụrụ m aka. Ọzọ, ndị na-eme njem okporo ụzọ nọdụnụ n'ekpere.
site na amara Chineke. Anyanwụ agaghị etigbu gị n'ehihie, ọnwa agaghị etigbu gị n'abalị. Jehova agaghị ekwe ka ihe ọjọọ ọbụla dakwasị gị. Ọ ga-edebe gị, debe mkpụrụ obi gị, debekwa ọpụpụ na mbata gị, ma taa ma echi wee dịrị gaba. Ọbara gị agaghị awụsa n'okporo ụzọ, ọbara onye ezinụlọ gị agaghị awụsa n'okporo ụzọ. Ojiji agaghị eme gị ihe, ọnịna agaghị eme gị ihe. Ị ga-eje n'udo, batakwa n'udo. Anyị na-alụ ọrụ ndị nche. Ndị nche na-amụ anya mgbe ndị ọzọ nọ n'ụla. Ihe anyị ji mụrụ anya n'oge a wee na-ezi gị ozi a bụ ịpụta n'ụtụtụ fụ ya, ịbanye ekpere. Atụmatụ ndị ilo, atụmatụ ndị ajọ mmadụ, atụmatụ ndị nọ na occultic kingdom, ndị chọrọ iji ọbara mmadụ wee kpara ego, ọ gaghị abịa na mmezu n'isi gị, ọ gaghị abịa na mmezu n'ezinụlọ gị. In the mighty name of Jesus Christ. Ngwa pịara maka na share button ka onye ezinụlọ gị nwee ike dị carried along. Agaghị achọ onye ezinụlọ gị ọbụla achọ n'oge a. Ọbara dịkwa n'ọnwa. Ọnwa gosikwala ọbara gosi na nsogbu dị. Achọrọ m ka ị nọdụ n'ekpere n'oge a, na ebumnobi ha niile, ebumnobi ndị ajọ mmadụ niile, ebumnobi ndị ọnwa ọbara niile, ebumnobi ndị ọkọt niile ga-emezu n'isi ha nwa na n'isi ezinụlọ ha. Ọ bụrụ n'isi gị nwa na n'isi ezinụlọ gị. Nọdụ n'ekpere. Chetakwa na ọ bụ Psalm 91 ka eluigwe nyere anyị, ya na Psalm 118 from verse 10 to end. Onye kwere, Jehova ga-adịrị ya mma. Aha m bụ Ephraim Ọnọnye. Ịpị aka na share button, ọ maka ọdịmma gị na ọdịmma ndị ezinụlọ gị niile. God bless you.